Ọhaneze anyị ekelele nnu anyị afọ na ebe anyị nụta n'ọbụla Eke Mgbidi ebe anyị dara ịzụ ahịa Nze la Ọzọ Nze Ézi-nwa Raf Nwosu yala ezigbote ọyị ya na nwanne ya nwoke bụ Nze Chukwu dị Ebube Nze Ikenna Anthony Adikibe anyị afụla ihe bụ Eke Mgbidi kedịla ORU West ebe anyị bịara ime mmemme anyị ebe anyị bịara ime ọdịnala anyị tradition and culture of ndị Mgbidi. As I have told us what Nze la Ọzọ stands in Mgbidi. Nze la Ọzọ is the highest dignified title in Mgbidi. That is what GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed has come here today to display to us what Nze la Ọzọ is. And that is why we are here to showcase to the world a typical Nze la Ọzọ tradition and culture of Mgbidi. Just to remind you that Nze Ézi-nwa Raf Nwosu is the present Commissioner of Works and Infrastructural Development, while Nze Ikenna Anthony Adikibe is the present local government chairman of ORU West. Stay tuned as we bring you the full package. The arrival of the new Nze Raf Nwosu Ézi-nwa for the Ịzụ ahịa culture. I have found Nze la Ọzọ fitiri onye Nze, the Commissioner of Works and Infrastructural Development. Ézi-nwa. Watch it. Ézi-nwa, no. Nze. Okay, Nze. Olida Nandi. This is the arrival of Nze Ikenna Anthony Adikibe, the local government chairman. His arrival. Nze Chukwu dị Ebube. A very classic Nze la Ọzọ title. The arrival of Nze Chukwu dị Ebube. No flash, Ézi-nwa, no. Number one. Davis. Today is Eke Market Days. As we know that Ịzụ ahịa Nze la Ọzọ Mgbidi and the Ịzụ ahịa Mgbidi is usually done on Eke Market Day. Eke Market Day, when the people will be gathered for their daily Eke Mgbidi market.
That is what we have come here to do. GOSMADON Media Eagle-Eyed is here live. ORU WEST Eagle-Eyed is here live to witness the Ọzọ Ịzụ ahịa Nze Ézi-Nwa Nwosu, the Commissioner of Works and Infrastructural Development, and the Ịzụ ahịa Chukwu Ebube, Nze Ikenna Adikibe, Nze Ebube. We are here to showcase the culture and tradition of the people. That is what GOSMADON Media Eagle-Eyed has come here to do. We are here today at the Eke Mgbidi Market, just to showcase to the world the culture and tradition of the people, of Mgbidi people, not only of the people, but Mgbidi people, Mgbidi in ORU West local government of Imo State. That is where GOSMADON Media Eagle-Eyed is today. ORU West Eagle-Eyed is here today, just to showcase to the people the culture and the tradition of Mgbidi people. I promise us that I will bring the full package of Ịzụ ahịa Nze Ézi-nwa Nwosu, the Commissioner of Works and Infrastructural Development, and Nze No, the try that. No, try am. Mind your own this thing, not the carpet in front, I beg. Ihe sikọba ha ike n'ọbụla ha tiri aka ọ pụwara ka ọ bụ dozie ndị niile bịara nga chere na anyị ihe anyị bịara bụ ihe dị mma, ihe aṅụrị. Ụmụ m dị nụ nga nwere ndụ na ndụ, anyị ga-eji ndụ ji laa ụlọ, anyị anaghịde ụmụ anyị na ezinụlọ anyị hapụrụ ma bịara nga. Ọ bụghị ha gwara m echi gị sibere ihe niile ahụ abụọ, ihe niile dị anya abụọ ụmụnwe dozie ha. Ekpekwe ihe mberede dakpọ ụmụ Mgbidi, anyị na-eji anya na-alụ ọjị ebu ọjị ihe dị mma, ọjị ọmụmụ, ọjị nka, ọjị ọnụrụ ụwa. Ihe anyị na-agacha na-eme anyị mechaa ya, ihe niile agaghịkwa mmụọ anyị siri rue ya, ndị agaghịkwa mmụọ si asị kwesị kwadịkwa n'ozi ka anyị jee Ézi-nwa. ọkwado ihe na-agụ bụ ihe bụ ihe omenala Mgbidi bụ ihe dị ya mkpa ya ka o ji ọlọta taa.
ihe anyị na-eme ihe abụọ omenala mgbudi mmụọ ka anyị na-ese ya anyị bịara nga taa ka anyị kwere nwa anyị nwanne anyị nwoke fada Nze Nwosu Commissioner for Work na our chairman Nze Ikenna Adikibe Chukwu Ebube na Nze Ézi-nwa enwe ndị si America abịa professional enwe ndị si Canada abịa professional ịkpachi ego niile ịtara n'ụwa ọzụgodị gị gụọ PhD ịgụ chibe nze ka anyị na-akpọ igbo otu keke ịbụ nke ndị nze bụ iji amụ bịa ya bụ ndị ebe na-abịa anyị si ka onye chi ya zere onye chi ya zere ihe a na-ekwu nke abụla ugbo onye ọbụla ji wee ebe ezi ala ahụ ọla agwụla taa ahụ ọzọ na-ebido echi nke na-ebido ebido ji aka mma karịa ete gara aga ụmụnna adụkwanụ nke a biko dị kpọdụ na ya oku ma ọ bụ dụkwana ya oku anyị ga n'obodo onye ihe masịrị ya metụrụ anyị ka anyị chịkwa n'ọya ntị Nze Chukwu dị Ebube Ézi-nwa unu eche n'echi ka ụmụ ya eche n'ihu gị che n'ihu gị ụmụ ya eche n'ihu che n'ihu gị ije iri nze erika onye si ije erika dị iwe wee ya che odurika ekwobịa ndị eze ndị ewenu onye nze the arrival of Nze Ozoru Nze Ogochukwu Ignatius, that is the Commissioner of Power and Rural Electrification of Nze Mgbidi. The arrival of the former Deputy Speaker, Imo State House of Assembly, Honorable Donatus Ozamena. If we say I can't say in 1 year, 2 1 year. If I find a job, I find a job. I appreciate that mission also I was super. Also I compare to the net as I am. I am my hands. I am a good professional. We are going to also Ịzụ ahịa one of the significance. Nze Ézi-nwa Nze Ézi-nwa
Nze fitiri Ézi-nwa. Anyị fụgodị nwoke, anyị afụ ka nwoke siri deno. Ézi-nwa, onye Nze. Onye Nze Mgbidi. The Agon Chairman of ORU West, the Deputy Agon Chairman of Nigeria, Nze Chukwu Ebube. Nze Chukwu Ebube. That is the tradition and the culture of the people. The significance. Ịzụ ahịa Nze Ọzọ Nze Ézi-nwa Nwosu na Nze Chukwu Ebube Ikenna Anthony Adikibe. As I've always told us, that Nze Ọzọ is the highest. Ézi-nwa lazụ Nze Ọzọ yala Anthony Ikenna Adikibe onye Nze. Douglas. The Mgbidi Nze has really transformed and reformed themselves. Come back, hold on to it. I can go on my own now. I'm not going anywhere. I can go on my own. Gabriel, Eke Mgbidi. Ézi-nwa, I'm Number one. Number one, 001. Deputy Governor Imo State, incoming. No, sir.
Honorable Oya Osuji Madu Joyce International Joyce Mama Joyce Osuji Madu Obo ya de Ọzọ Mgbidi. Obo ya de Ọzọ. Obo ya de Ọzọ Madu. Aba. Just to remind you that you're with your brother GOSMADON Media ORU WEST Eagle-Eyed. We are bringing it live here today at the Ịzụ ahịa Nze Ézi-nwa Nwosu and Nze Ikenna Anthony Adikibe. Nze Chukwu Ebube. That is where we are today. The significance of Nze is that it was done on Eke Market Day, where the market is holding fully, and that is where we are today. This is also, as you can see on the screen, we are done with the Ịzụ ahịa Nze. We are moving to the reception. Auntie.